n'otu aka ha na-afụ ọfụma ọfụma nwekwa ndị na-afụ n'otu aka mana isi ga na-awa amasị ala bekee mana a ga na-ejiri bekee ndị na-ada afọ ekere aka ha na-asụ afọ ma yobi ụgbọta na ahụ tere aka mara owe ha na-afọ ọfụma ọ na-afụ ihe ha na-akpa afọ metropia nwekwa ndị maka eji mmadụ na-eto ihe dị kịrịkịrị la ka ihe dị n'akwụkwọ ha ma ngote ọfụma ha na-akpọ nke ahụ pres balopia ọ ihe achọrọ ime dịka nke bụzi a na-akpọ pathological problem eji ọgwụ na-akpọ ma na-eme ọpụreshọn daa nke a na-akpọ pathological problems dịka mmadụ isi maka goma cataract ma ọjọọ onye niile dị n'ime ya mmadụ mana cataract bụ obere ihe a na-eme ya operation na-adịghị take time eme ya like today echi ma nwere echi n'ọkọbe gị nke ọzọ ya ma ọgwụ goma nneresi anya unu tupu ga-eme unu ama nwe dozu asụ ihe ga-eme bụ ndị na-adị ahụsa dịka ihe dị kịrịkịrị a na-ede ahụ gogbo anya ihe gogbo anya na ụgbọ ka a na-akpọ refractive error enye gogbo anya gụọ akwụkwọ efu ụzọ ọfụma isi ama nwa gị ndị a niile bụ onda ihe a na-akpọ refractive error ndị atụrụ akwụkwọ chaatị nke ha dị iche unu mere anyị gara ebe o chere iru nke a o chere n'aka ebe a nke a chere n'ebe a nke a chere n'ala nke a chere n'elu nke a chere n'aka ebe a nke a ị na-ekwu ebe o chere iru ọkwụ na afụ gị nke a bụ ndị na-agụ n'ọkwụ nke a bụ ndị dị n'ọkwa gị na-akpọ alfabet kwụrụ mgbe na-ekwu na mgbe ha na-ekwu ọkwụrụ gị